Ndị be anyị ndewo nụ. Ibuti girls kwa ka ọgụ wee ka ọgụ amakwa m na ọ ga-epu ogu a wee puo etu a negodo ogu na-epuzi ka flawa ogu na-epuzi negodo ogu nke izizi nke abụrụ nke abụọ nke atọ nke anọ ka na-apụta ọ na ha epu unu si musibezie ofe mutebezie ofe mulibezie akwụkwọ nri ọ bụrụ na ịbụ onye Igbo ga-ama na ogo anyị ejighị ogo egwu ogo a wee puolu m n'obodo Igbo n'enu negodi ka o si ama pokopoko na-ama pokopoko ka bụ ogo ọnụ ogo asị gị ọnụ ogo ịghọta ihe a na-akọwa ịghọta ihe a na-akọwa ịghọtago o tekikwa ọ gasị ihe dịka ọnwa na-abụ bifo opupute maka na ya ha enwe anwụ etu abụt ozugbo anwụ pụtara na June July ya fiam wepụta isi ozugbo so n'idi ebe na-acha ọkụ ebe dị ọkụ ghọtago mana try ya nke ọgụ mgbe na kitchen window gị ka ị were ofu ite wee ka ọgụ ọ ga-epupụta ka anyị na-ele akwụkwọ ndụ akwụkwọ be anyị ọ maka daalụkwanụ ngwanụ ka emesịa